Igbo bụ Igbo ekene mụ n'Igbo ndị ọma njem ọnụ biko ka anyị gbapụ na ya ọsọ maka na ime ngwa ngwa emeghela ọdachi nene vidio anụ a nchọ ka m play maka na Ebuka Obi a na-ekwu nke o mere ọzọ a na-eme nene vidio. Hey, what up my people? Waiting this up. Pay attention. Today's date is 19th of August 2026. Forget that touch. What touch? Hey, carry the camera, come back. Baba, this side. You dey see am? You can see that, eh? Yana boy, yo. Makari yana me ya boy ya. Ganti. I go by the name of traditional head MC2 in Zimbabwe. Okay. Mr. Kuranu kike bazo amakasere. I can eku na na abogo Ngokpala lechi. Be 20th of August 2026 for Ebuka Obi prayer movement. Obatese no obodie ebe anọ na aka na akpọ nkwa ogige oburu get n'ala oburu ihe ji ofo to the world. Ha? Nezie ni robogodi touch no odogwu na eme ya. Some ministry or nothing. Agwa ngi na wonne gide eme ihe na appreciate ya na ọ dị easy. Onye ama ejide ebube. Aka na-ekwu okwu for transformer oturu obodo ya. Odebegodi for decade. Aka na-ekwu okwu for decade. Opia street light dị obodo. Aka na-ekwu na street light dị ka prempe obazie no the communities no luburu niile as a whole. Okwu ube ka ife dịba. I'll be the last idiot to ga bụ fugutin mmemme appreciate. Eburu nwa afọ oburu na police update na latest update. Na same ministry bidoziela ọrụ nke ikpeazụ a. Anyị ga-eji krota kwa December. Buteziere kamera na ada nso na-eso. Obodo mụ na-agbalị. Ọkwa agwa ngụ ụbọchị asị gị na onye na-alụ ọrụ n'ụkata ọrụ. Ọ hapụbeghị ndị ahụ na-ezite wee kanye aka ebe mee gịnị. Mụna n'ihi mma ndị ọrụ ụlọ na-arụtakwa ya. Zion ministry ọ na-agbalị kwere obodo ka ọ na-agbalị. Champion ọ bụ. Ọkwa mkpa ka ọ n'eluigwe ọlụwa. Bute kamera ma nke so ihe na-agba ya were bụ na ebe a ka a na-akpọ nkwu ogige oburu nke dị n'ala oburu ihe ji ọfọ. Oburu ihe ji ọfọ to the world. Isi ụba, isi ezi ama, isi ụmụoru, isi ụmụayachụ, isi amade, isi amori oburu. Oburu niile abụ gịnị nwanne nna agwa ya agbọ mmiti mgbe igwe nke m sa igwe Goodluck Obi ije akpọ mmiti mgbe igwe ọgbaka ije akpọ mmiti mgbe igwe ezi ama oburu amabisi ije akpọ mmiti na amori ba igwe onye mere m ije ọ wara ntị kwara nje na nwanne ya atọrọ mma oburu to the world. Follow me, cameraman. As you can see, Zion ministry to the world. One negative of my appreciate ya. Makana dị easy. Omo ndị wọrọ dịrị ego n'obodo ma ha emenwe ya. Mmadụ butere for transformer na ala obodo ya. I want you to say congratulations on the comment section makana ọ dịrị easy. No more than about the biggest type man two things involved. Okay, Mr. Kuranu nke ikpeazụ maka gịnị asịrị. Latest update. Today's date is 19th of August 2026. And do not forget, anyị ka na-agbụgo kwa Ngokpala o. For Zion ministry that the organization no na bana prayer movement. Anyị ga-eri gidi ya na-eri. Anyị rie, anyị ekpere, anyị ebule ego n'azụ akpa. Maka nke a bụ evangelist nke anyị. Ebuka Obi. Nke bụ nke anyị nwanne anyị. Igbo ya draw edorie na gbe we bụ gịnị appreciate good thing ka ihe mama be dey n'ụlọ gị. Come and receive your healing tomorrow at Ngokpala. Ebuka Obi or nothing. Obele ekpele abụ ntị na-agba na ntọ ọkwụsị ịgba. So appreciate good thing. If na one day na-eme ọfụma you appreciate ya. Now this easy. Before with the four transformer, with a street light,
n'obodo ya eji ikwu obozie nọ the communities ka ọkụ ube debe n'ụwa ụfọdụ ekiri so a sị na ogologo okwu adịrọ n'ụka mgbede gbagotaba na Ngokpala echi being 28th of August 2026 Ebuka Obi or nothing. And I want you to type congratulations to Ebuka Obi. Also, I get this kilota 1 year December 2026. Obrulile ebe ọkwa dị oke mkpa Ebuka Obi nwanne m jide ka iji nwa afọ bụrụ ọbụla nwa afọ ruwesi niile si na ị na-eme na ije emerụ n'isi aja anụ buru ga-eru ọnụ ọdawe. Ama m niile na-echego ya bụ vidio oge gara aga ka a gwara anyị dat na Evangelist Ebuka Obi butere transfọma wee jee kee ndị vileji na-ewelu ọkụ ka ofu mkpụrụ wee tielu ha ọkụ a na-ewu. Ọtụtụ oge gara aga ka a bịakwasị anyị dat na after that prayer, ending of the year prayer ha eme last year, ọ kpọta ndị youth ndị vileji ha from his own town gọmgọm wee kee ha ego, that is kee ha ego, ezigbo ego gbara ọkpụrụ ya ka a na-ekwu. Ebuka Obi wee mee gịnị wee sị mba ka ya kwalụ ha ụzọ na ha nidere ụzọ maka na ụzọ ọrụ a kịta ọ na-alụ kịta ke ndị ọ bụ ọrụ ha n'obodo anyị nọ n'ime ya bụ Naịjirịa. Ke ndị ọ bụ ọrụ ha ọ gọọmenti, ọ basic things gọọmenti kwesịrị ike na-emela anyị, ndị na-achị anyị kwesịrị ike na-emela anyị. That is the ihe ha kwesịrị ike ịzụ mmiri, eletrik, ọkụ, all these things bụ ihe ha kwesịrị, mana they left it for us to be doing and therefore ha just na-apọketi ego n'akpa ha. Ndị nọ na social media na-akwado itinye ọgbaghara na ka ọgụ steeti na Nigeria a na-eme nke ha. And look at this young man today, single-handedly put transformer and the villagers are okay. They are living fine. Everywhere street lights. Tielu ha. Kita anụ abụzi ụzọ ka ọ na-akwa. Ụzọ mebiri. Mana this place where local government chairman o. Ibi ikwu kita sị gị before you know it akpụrụ gị kpochie because ọ nke ma ya. But they have local government chairman. Ego ni ncha governor because ọ na-esi n'aka ruo aka wee ruo aka. President were ihe governor. Governor eke ya to local government each. Then the local government ahụ ego na-ewefute from government, ọ na-anata ndị gọọmenti gị nke o ji alụ. Gị nke o ji ya bụ ego alụ. Owenu ihe o ji alụ bụ n'akpa ha because ị gaa na this village, ịbịa na ifukwa na school adịkwulo ha dị na-ekwudo ya na school. Ụmụazị kịta bụ jos ha jeru ruo school. Ihe ọbụla akụziri ha eburu natawa. School adịlọ mma, you can't feel comfortable inside school. Ndị ncha na-abata na-apụ, ma ndị na-ekwesịghị ike ịbata n'ime premises ebe ụmụazị na-agụ akwụkwọ ha na-abata na-apụ because of again our local government chairman, our Kezafia, our senators, our governors, our presidents have failed us. They have failed us. But one thing we kwesịrị ike ịghọta bụ na o nweghị ihe mmadụ ga-achụkata ego as long as Neka na-eku ume n'ụwa ego ahụ ị ga-achụkatakwa ya wee wuo. And no matter how much you have, no matter how strong you are when it comes of ịchụ ego, you will never take it to your grave. Ịchụcha ya a ga-enyi gị ama ntiri gị ego, eti ego dịrị gị ego na-akpati akịrị ata ya bụ ego abụ akịka ke ya na-akpịa mkpụrụ ọta ya bụ ego takwa ahụ gị ahụ. You can never go to heaven or hellfire with money. It's not possible. All these things end here. It ends here. And I love the fact that no matter how big, how rich, how rich you are, how big or beautiful, handsome, tall, or whatever you are, at the end of the day, you can answer query. You will give account of each and everything in one. But mandi buruwayo, but ego ndi local government gidi, but ego ndi state gidi,
but ego ndafiri name it, you give account of it one by one. Even ebe no kan job ni yecha account all these things, yekwa account ụmụ gị nke mụ n'afọ. Because definitely God is going to ask you questions about your kids. How did you bring them up? Did you bring them up to become a beast, to become a liability dala ndị obodo? Maka na ọtụtụ n'ime anyị kịta anụ ada ajụzụ ụmụazị anyị ajụjụ, ha pụọ ha gaburu ego ndị mmadụ, ọ gazuo ori zucha ori, apata n'ngoro gị rapa, a na-agbụ ya na vidio, a na-eti nwa m a na-agụ egwu na-agagharị. All these things ị ga-anụ ụdị a, ị ga-azara ọnụ gị ofu ofu. You answer it whether you like it or not. You like an efe amado, you like an efe. No, you will answer, you will give account of all these things. Ayelo waya kobu hiyojo. Now this local government kita of Evangelist Ebuka Obi, this place kita be ha na village on a medicine na-emere ụmụnne ha ya, because ụmụnne ya ị na-asị m na echi odolo ofu oyo yele aka na mma by special grace of God, which is going to happen. Oya ahụ buru ihe dịka private jet bịa bu ya isi na ọ na-enye ndị ụka ego, ọ na-enye ndị ụka nka ego kwesịrị ike iwenata na be anyị ka nke ọzọ. But when he or she was in the village suffering, you did not bother to help him or her. You did not bother, because he is too selfish. It is too selfish. Ewe m ọtụtụ okwu nkwuchi ike ikwu na fida, but ka agbaju maka na gịnị ihe na-eme n'ala Igbo anyị today kali. Ihe na-eme n'ala Igbo anyị kali. All thanks to Abia State Governor. If not, ndị Abia ataka ofu bad governor. But God decided to answer their prayer through OT. Look at school o mehelu mbosa. School that have computer, school that have ceiling fan, school and AC, school have library. Although no kagasi no private school, man imamana no government school kamofu olo. Ke each on that school that you will not get. Very beautiful. Government school oh. But my own local government gongom more than shagwageketa. When na village, I saw my former school, because I got Nursery 1 and Nursery 2. Back then I know a village. Nursery 3. Primary 1, I think in a village Kangoya. Before me and my parents, I miss here and go. There's some challenges I be aware then. So we have to stay back like 3 to 4 years in a village before I be able to go to town. I got my school, even school, some of my cousins got in on a village, Macha. I got our school guy around all the school none of my local government. I went there and I shed tears. The whole class ne him miri imofia everywhere. Eduro foye ba ni me classroom ebe ahụ go yourself, you no go know, because everywhere was a bush. Man, I were local government chairman. I were local government chairman. Na na lego na for ya na. Did they get the man? Oga di nge je video che those schools. Buy an internet ko yo na nafu. Ifu na ndị na-acha anyị were obi ọjọọ. But no thanks to God who gave us Evangelist Ebuka Obi. And I pray that God will continue to bless him. God will continue to flourish his pocket. God will continue to protect him from the hands of all these and all the Zionites that always contribute to make sure that Zion work is going one by one. God will continue to bless all of you. If you would like any watch kata video na this particular place in Purokwa, tell me in the comment section. Share this video. Ma Megan on notification. Get subscribe on abone subscribe. Ya gazelle muni bondia manje mona. Kemesian.